Osote aka na-achị Anambra Steeti Dr. Onyekachukwu Ibezim ma kpọkuola ndị nne ka ha teta ụla n'ọrụ dịrị ha ịzụlite ụmụaka nke ọma ka obodo wee dị mma. Osote gọvanọ kpọrọ oku a na Chapel of Redemption Nnamdi Azikiwe University Awka n'emume ụka nne 2024 nke isiokwu ya bụ agaghị m ahapụnata gị naanị ma ị gọziri m. Onye nta akụkọ anyị Emmanuel Okonkwo ga-akọlụzi akụkọ a n'isi. Osote aka na-achị steeti a bụ Dọkịnta Ibezim onye kwala alịlị na ndị nne n'oge ugbu a na-enegheziri oke na ọlụ dịrị ha n'ịzụlite ụmụntakịrị ha otu o kwesịrị anya ma kwue na ihe ndị a pụtara ihe na akparamagwa dị iche iche ndị ntorobịa na-akpazi n'oge ugbu a ma kọwazie na ọ dị nnọọ mkpa na onye ọbụla ga-ejikọ aka ọnụ iguzobe obodo ga-adịrị onye ọbụla mma. Dọkịnta Ibezim gazi n'iru wee too ndị nne ndị ka na-alụ ọlụ ha otu o si wee kwesie ma kwue n'ụdị ndị a ka obodo anyị n'oge ugbu a chọrọ. Ọ kpọkuzi ndị Naijiria ka ha bụ ndị ga na-ekpere obodo a ekpere oge ọbụla ebe ọ kọwara na site na ekpere na ihe niile na-adịghị mma na Naijiria ga-adị mma ọzọ ma kwezie nkwa na ọchịchị ọkammụta Chukwuma Soludo na-agbasi nnọọ mbọ ike ịhụ na ọ dịrị onye ọbụla nọ na Anambra steeti mma. N'okwuchukwu ya na mbụ onye akpọtara akpọta kwuru okwuchukwu bụkwazi onye nne bụ onye mgbasa ozi ọma Ifenna Chibụzọ onye kwuru okwu n'isi sekpu ntị ya bụ ihe mmemme nke bụ agaghị m alapụ gị. O kwuru nnọọ ndị otu Kraịst ka abụ ndị ga na-echetere Chineke Nna mkpa ha na ekpere ma nwee ntụkwasị obi n'ebe Chineke Nna nọ n'oge ọbụla ebe ọ gwara ha na Chineke pụrụ imere ha ihe ọbụla ha na-arịọ ya n'ekpere ọ bụ na ha ga-enwe ntụkwasị obi n'ebe ọ nọ. Ndị ọbụ abụ nọrọ na ya bụ ihe mmemme gụọ egwu dị iche iche. Ndị nne gụkwaziri egwu nke ha ebe a nọkwaziri na ya bụ ihe mmemme kpere ụlọ ụka ahụ ekpere kpere Anambra steeti ma kpekwaziara Naijiria uju. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.